Ụtụtụ ọma n'ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na-anọ n'isi maka ndị ọ bụ tata bụ izi ha na-afụ na soshal midia. Ọmụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi, dụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja n'ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ ihe ị kwesịrị ịma. Ya bụ nkụzi dara ụda. Ihe nji wee weta this topic bụ na o nwere comment post na my social media, Facebook, and share here my status. One of my fans were asked him na odi ihe dị etu a mee kwesịrị ikwu ekwu. Yes, n'uche nke maka na uche onye adịghị njọ. O believe na ọ bụrụ na ntiwa ya bụ aka oyibo nsogbe na o nwere ike ime m lose fans. Mana in as much as I'm respect the opinion, yeah. Yes. Mana personally, onye ọwụna mama, abịrọ na social media, maka ego dị na social media. That is the fact. Ihe nji wee bịa na social media bụ na ọ bụrụgo mandate mmụọ nyere m na m ga-abụ onye mgbasa ozi ọdịnala Igbo. Mgbe m jụwara ha ha wee gwa m na m abụghị onye trained social media wise when I was a networker with Sante Valley, Nigeria, Abuja, Abuja. I worked directly under the Oyibos, the Filipinos that came to Nigeria to promote that supplement. So I worked directly under them. They taught me the effectiveness of social media to reach out to so many people. And under that networking, I have downlines. I was in Abuja, but I have downlines nationwide. So when I answered my call, I came to village one midnight. I asked my estimate how, since the have got them now, but I'm going to pass with Jordan and Igbo in charge. Can you come and see where we keep making them work? And them mad on the last to one in Ozim Watalobo, but Chef go training under goal under networking. Now, Batananya allow me to go on that networking and work directly under that those Oyibos in order to gain those social media experience. So Hashem Nande Madaga and the same social media presence I want to use the networking. Use well was Uzo and Nanibu. Now the Madaga the choosing ones. I be on Makego Facebook, Moego social media. I want to be a Makia, the mother and knock at a war. Here I talk, how many fans I grow. I don't care how many fans well. Iam mother on a more sim Oziamuziama. No Ziama Adalum will lose Makiada. Oziama Adalum will lose Makiaweda. Before Bidoli, all Zokum. I'm not going to business. One source of income. Yes. One source of income. It will interest you to know no more where we do go table water.
bottled water. In the Ekusigo local government, my own local government, our water is dominating. Yes. Minus that one, and with so many other companies. But the truth of the matter, all he have, but I don't know the mother that like is you, who will bear the cat. So I am tack and whatever I could go. Yes. Yen na yo metwaka na share button na share ya na agwa ndị mmadụ gbasara our channel. Ka nwe we kenu eziokwu akụrụ mmiri. Ka anyị gabazie n'iru anya bụ nkuzi. Kere ka anyị ji maka ya wee bịa. Ihe anyị ji wee bịa bụ ajụjụ. Tata wa anyị chọrọ ifeso ụmụ nwaanyị. I will say advice ka anyị na-enye ụnụ. I will say, do you know, the topic is, do you know that living adulterous life can destroy your family? Do you know, as a woman? I'm gonna can call a woman, but for the mother that underrate the power of a woman. A woman is an altar. Yes. By living adulterous life, you will destroy your home. It is sending the emotion and message. When talk about our family, send them a message on WhatsApp 0805 7837 672. I repeat 0805 7837 672. Metwaka na share button. Ị na-eme nke aka Chukwu Okike pụrụ ime ihe niile gozie gị. Maka na enwere ike isi n'aka wee tọọ ọtụtụ ezinụlọ na-abụ taa. Ka gezie ntị na-esi olu. Ka m bidogoro na ajụjụ a. You know, as a woman, now living adulterous life will destroy your home. You know. Okay, Megan can come back and call the power of a woman. A woman is like an altar. A woman is like an altar. Yes. So a woman will the finest. A genuine woman can do here. A woman need a shape of a woman who a core woman, a genuine woman. I'm addressing only genuine women only. A genuine woman is like an altar. One man have one. One in act like one. One with the noble vibration. See. Women were the finest vibration. Carrier men. You know why? Man is coerced in nature. Men, the more closer to gross material. Onya bata Chukwu Okike nwoke wee ka ya the masculine. Nwoke ka dị nwe physical strength. Achọrọ m ka anyị use the layman explanation for you to understand where I'm coming from. Any working masculine strength, working masculine, so that can work out where we get with women working. Well, look at the hair zone again. Where women working, look the hair zone again. Where women working, protect here zone here. Nwoke with the head. Makano isi ga-ebute ụzọ. Ịghọtara ya? Yes, nwoke bụ isi na-ebu ogiri. Etu aka nature of man na-esi wee kewa nwoke. Kpatara na nwoke ọbụla adịrọ physically okay. If the family obi adị mma. Let me read this secret. Any man ọbụla be broke. To the extent that man cannot pay house rent, cannot feed his family. Now, boy, a sad man. Moko no de wute moko moke bu moke ka ni kuma ke. Adu me kuma ko moke me rongo hanwa. Moke bu moke ade alike ka oburu no nwaanyi ga na enyi ya. Moko obuna bu na relax, feel also comfortable ka nwaanyi na enyi ya. Ihe gwara ya. Mana ezigbo moke bu moke. Iburu go nwaanyi I na-enye obi a na-agbawu ya ọ na-afụta onwe na ya emeri ihe ya kwesịrị ime ọ na-agbawu obi adịghị ka ibe na-agbawu obi ọ na-agụ akwa n'ebe nwoke nọ maka na ekere nwoke ka nwoke wee bụrụ ite ju ụlọ ịghọtara ya
queen against. Then one you a subordinate. One you and like the power behind the man. What I hear say now he who find a wife find it a good thing and have received blessing from God. You know what I mean? So whenever a man finds a genuine woman, it's like a force, the spiritual force, because women are more closer to spiritual power. Yes, men are more closer to gross material power, the earthly power. You know what I mean? What of women won't the physical strongest? No, all man, because now okay are they or gross material, any the physical fitness in order to equal to no game. Yes, here one. Man, both the spiritual strength, noble ideas, noble vibrations, and noble support. Can support you spiritually. One can be stronger spiritually in vibration. I mean a genuine woman. At the back of my comfort, one little I want to hear Jama. Even as in Facebook, here from the guy right there, and then Okuna Sui. Would you go and up on one? On our move for wine as well. I don't take a message. You're a wine in here. You're a genuine woman. Your shame go to shame me. On the one on it. And one woman, one you legally here. Can you hear one with you? One you want to legally here. And go with me. Because even if all now the power they share the woman from atrocities. Where is it the no Kuba? Hello, them then. Where is it the no Kuba? Why am I no even? Why is that? In our Guyoku, Oma put their mom or you on their bog and after Cassia one in an house. Or those who could say, you know. Okay, why you want? Okay, is it the no Kuba? I got seen no before. I don't know who we had the good 80s in Kubasia. Yet, I take one again with that. One you will go. Madam, one you lay on here. One you lay on here. Here, why you could see, here, who could see them, here, you could see them. Oh, now a great virtue, a virtuous woman. Oh, you hear one you well, ye may, or they put you up here, or they put you up here. We are told now, we if what are the police says after that, here, maybe, who put you up here, man, air bottom. Why are they go see up here? Here, why, here, Igbo is supposed. Obody brought dear, if any more way is supposed to mock also. On our wapatoi. Okay, why the one can have one year will he can knock that. Dear, I will ask again on your boutique. Guinea Abudina, flesh to flesh. Man outside the dear one. He brought the new mock also, they may hear on your way, the new man. There are social media, Yana put away bottle. Yana put away shake it. Yana put so many things. Wabba. Asise kuna onye kwu asisi bude ka emu mmekwu maka na ọwụ na afụ ekwuru na egbu oke mana ekwu na anọ ogbuo nwata ọ nza na ka nchi ma agwa ndị mmadụ nke bụ eziokwu ihe abụrụ ome ọ bụrụ etu Igbo si ebi ndụ so onye na-azụ nwa nwaanyị na-azụ ya ka o nwee ihere maka na o so na part of the 10 they may everything is in shambles nowadays asise kuna epukwe you lose your fast. Yes, it's an abomination. Also, it's an abomination. A married woman is an abominable act. All the destroyation on a woman. Yes, because you are an altar. All to edify. I'm looking at a problem. A woman is like an altar. A woman is like altar. Let me tell you one thing. But I'm if you want to see magic,
You want to see magic in Anya Ganabwa. Moke, Moke, you will not all the nose on Munye, you don't all the nose on it. You went and work came from Anya of Ma. May have Nagona look at magic. Obu may have Nagwagi, may 6 months. Obu na finance is a big change. Biamma Baraga free. In my head, don't say this prayer if you don't love your husband genuinely. Only work or joy like it. Or begin along for. Don't say it. This prayer is not for you. I'm talking about those genuine women that love their husband genuinely from the bottom of their hearts. Do this thing I'm about to tell you now. And if you do it, believe in me, you give testimony. You know, hear me? Every morning, whenever your husband wants to go out, call him back. My husband, come, let me pray for you. Yes, you are an altar. Poko money in the house. Poko your spiritual forces. Say, I love my husband. Bless my husband for him, for me. Let my husband be blessed. Let him be protected. Let him be favored. Who could nullify any force woman, they pull your husband down. Who coaching in a morning that has one a diggy guy at the man. Wahano ya gasri digi. Makano nobody so baragoba. No diggy the mechi. Akulu no rutegi the no mogaka. All of diggy door of a week and a go wayana and one good mass. Better one more than a hassle who needs diggy. My sister, if say this prayer, if you love your husband, say, God, you walk there, pray me here in the morning, the morning hassle. I love my husband dearly. Bless him for me. Protect him. Liberate him. Let him be as a man. Let his doors be open. Say this prayer. Say this prayer every morning as he's about to go out. Say this prayer upon his life. Make this declaration upon his life. Do it from now till 6th June. Believe in me, if you do it every day from now till June, if you did not see any changes in your husband finances, come, I will do free offer for you. Yes. It work like magic. That is my little advice to my fans this year. You know what I mean? Then men can hear your testimony. But if you don't love your husband, you are pretending. Please don't say it. The greatest problem I will hear on earth now, greater percentage of married women don't marry for love. They marry who is available. They don't even love who they are living with as husband and wife. They just married because their mates are getting married. They want to marry. And they marry Angelina and Onadi. Yes, that is the problem. Onya batara na ọtụtụ ndị mmadụ si na ndị enyi ya anụmago ndị ọgbọgọ ma a na-achaghị ọkụ na vileji ka ije nụọ di bịa fụ onye ọbụla besịrị agwaghị ihe anyị nwe anọ asị onye nchụaja na-afụ ma ihe anyị na-akpa n'afa ma during counseling ihe anyị na-afụ ị agba n'aka ịgbacha n'aka ịgba n'ụkwụ. So actually you the person you are marrying today, you really love him from the bottom of your heart, or just you got married to him because John, whom you love, is not interested in paying your bride price. Then Emeka, that you don't love, but because of age is no longer at you, he accepted Emeka. Who is deceiving who? When the challenge, when the chiefs are down, if for truly they don't love Emeka, they are just using Emeka to Eze-Afa, MRS. If not, it's very difficult for a woman that genuinely loves her husband to pull her close before any other man. Yes. One on email I can tell you, based on statistics and the high enough,
n'afa. More than 50% of married women na-agba n'iro. Yes, within the age bracket of 20s to 50 to 55. Agba n'iro. It's happening. What am I saying? Look up on an Igbo. I will keep saying it. I look up on an Igbo. Eriri adụrụ ọkụkọ mma n'onu ime ọkụkọ ọnya batara ada akpọya ọkụ eri n'onu kpọọ m isi pụrụ arụbat isi gị na arụbat ofu ndị feminism ekene m ụnụ adị m ready for nwa maka nwa ụnụ ga-agba ọ bụrụ taa ka anyị fụwara Hausa na ụta mee gị ka m wee metụ ụnụ mma hapụ ikwu okwu mmụọ osisi m kwuo ọ na-abalị ka m nweta anya m ozi na m na-ekwu ya ịghọtara ya. O nwere ihe ọbụla eziokwu dị mma okwukwu m ekwupụrụ ana na nchiri Eze-Ana ọ bụrụ na m nwa bụ Eze-Ana ekwupụrụ Eze-Ana ka onye ya ekwu go we bear the cat. Isi na ihe na-ewu ndị feminism bụ na na nwoke na-agba n'iro ka nwaanyị gbaa akwụkwọ n'iro n'ọnwa nwa di na nwunye ọ na-akwa iko nha anya ihe abụọ ka onye kpụ ya the man remain the head. Ọnya bụ Chukwu gị, ọnya nwa bụ Chukwu gị na ezinụlọ nwa bụ number one. You can't claim that you love God if you don't love your husband. You can't claim that you respect God if you cannot respect your husband, whom you are seeing with your two eyes. In negativity. But Sarah always call her husband my Lord. Mgbe ezi dị n'ukwu ụkwa nwaanyị na-awapụta ụtụtụ oje kene die nna ya ụtụtụ ọma obunatara die nwoke etinye ya aka n'azụ si ya nne m ọ ya abalị gị gọzie nwunye ya dịka head of the family. Mgbe ezi dị n'ukwu ụkwa ụdị akparamagwa ka eji aka nka mana kedu ihe a nọ n'ụwa kịta maka na ndị ụka riri anyị eri bịara wee gwa na di na nwunye bụ ofe isi na unu nwere ịkwụ ọchịa onye gwara gị ihe abụọ bụ onye kpụ ya ịmụrụ by the virtue of that ego a nwoke a mere ọ bụrụgo the receive sense agwazie gị unu bidozie onye a bidoro na kịta na nwere ezigbo nwaanyị bụ ezigbo onye ọdịnala ma nsọ ala ezigbo onye ọdịnala adịghị ekwu onye na-ekele ezigbo onye ọdịnala ya gbarakara gbaa n'ilo ọtụrụ possible. Ọ bụrụ na ọ dụrụ oturu mma oturu ọ bụrụ na ọ dụrụ ya mma otupu ọdịnala Igbo emere na ya bụ by fire by force. Ọ bụrụ na ijere ọ dabara gị na onye na gị na-ebi you are free to back out. Ọ bụrụ by fire by force ọ ihe ọdịnala Igbo kwuru mana ị gị nwaghị Igbo okenye si na ị na-eri akpụ mana ị na-ara abacha anya. Are you serious? You say ị na-eri oke mana iji eze wee na-ekeri ụmụazị. N'ala Igbo mgbe ezi dị n'ụkwụ ụkwa it cannot do such a thing because it's an abominable act na-egbu nwoke. Nwaanyị is an altar. Ime eme ka gị na ka nwoke si eme. Yes, ọ na-abụ ekwuo na nwoke is polygamous in nature. Ụfọdụ ndị mmadụ na-ekwu okwu nwoke is a word of gross material, all connected to the gross material, the earth, while the woman is the finest vibration, more connected to the spiritual. Yes. Oh my, the purest volition. If you don't know, don't joke with the power of a woman. If a woman, I'm talking about genuine woman. People go back and they are chongoroka, as woman, but they are not true woman. Imagine no, it's the only way you keep your own bargain, when you are an honorable woman. Be very pure, your position is very pure. Call you walk, you ome. When I got a computer, or to go for them, why I say they are one. Yes, even why I do go free. Mana ihe bụ mmadụ esi na Chineke nwaanyị ajadu mgbe ị na-eme nwaanyị ajadu
adịmekwu maka nwaanyị ajadu ma ọ nwaanyị ajadu n'anya mana o nwere onye na-abụrụ ahụzi ya na-atụ ya mmanụ ọ bụrụ ozi nwaanyị ajadu so ọ pụta na-asị Chineke nwaanyị ajadu ọ dịrị ile. You know why? Because no nwere ihe dị iche ọ na-enjoy kwa all the things nwaanyị nọ na di na-enjoy. So you can't start claiming Chineke nwaanyị ajadu. You can only claim Chineke nwaanyị ajadu when chi di ugwu na alụ dị ịfụ n'anya o daizi onwere ozi nọrọzie n'ịgba mkpe onwere ozi nwoke ọbụla obi gị nabatalụ. In fact, to let go of his memory ekọrọ gị ịnọrọ na-eri n'ude ọ na-ewute gị onwere ozi onye na-asaghị isi nothing iwe ebe kuo ọkwa na di m nọ oge a ka ị ga-ekele m Chineke nwaanyị ọ dị na-akpacha anya ka ị kpọgbuo dị ka dị onwụrụ dị onwụzieri dobe ahụ buru ibu ọ gị nwaanyị adekele m Chineke nwaanyị aja ị ga-anọrịrị pain before you claim Chineke nwaanyị aja. Ọ bụrụ nya ka m bịara ikwuta ihe m na-ekwu taata bụ maka ndị nrụ di na-agba n'ilo ka anyị na-ekwu n'ọtabụ nke ọ bụrụ onye kwuo gị na mbefe ekwuo na m ya mbefe na-eche ife ya fe ọtabụ ka ọ bụ n'ala Igbo ka m gwazie ya ihe ụka mere anyị maka ọ na-agba na-ekwu a na-asị ole nke ọ dị na akwụkwọ nsọ. Ndị ụka bịara ụfọdụ ndị mmadụ wee sị na polygamy nọ ihe ọjọọ. The same people asị nọ polygamy nọ ihe ọjọọ jekwara na-eje eme homo na-eme lesbianism. Who is deceiving who? N'ọdịnala Igbo polygamy enwere ebe amachiri na Bible anywhere n'ime ala ije ọkụ ma nwere ebe ọ dị. Even na agba ochie the Solomons of this world, the David of this world that wrote those psalms and the whatever in the Bible, they're all polygamists and they're very apple of their eyes. Even David is the apple of God's eyes according to that Bible. Ihe Chukwu na-echeki wu ilulo okwu na omume etu isi eme so mmadụ ibe gị ihe ka Chineke ga-echeki. Ọ bụrụ because of whether we were polygamy the polygamist ya eme ka naanị iyi ọ bụrụ eziokwu. Now let me cite an example. O nwere ihe na-etere dịbụ na social media oge gara aga a popular artist ma ya akpa afa nọ na Nollywood. Adị m support ya if there is any magomago woman. Mana the only thing m pick up there bụ na ọ nụrụ nwaanyị mechaa nụọ second wife. Then no nwaanyị mechaa nụọ second wife. That is his own cup of tea because he who wears shoes know where he pinches him most. Onye mama na nwaanyị ọ na-anụ ọ na-enye exactly ihe niile ọ chọrọ, especially peace of mind and respect. Ihe nwoke ji anụ nwaanyị abụrụ maka nri, ọ bụrụ maka afọ, maka ndị na-asị na ịnweta n'afọ ịnweta nwoke, ọ bụrụ eziokwu. Mgbe nwoke anụbụrụ nwaanyị nwere ebe ọ na-eje eri nri. In fact, ụfọdụ n'ime anyị bụ chef mmadụ dịka ma ana m esigbo ogbu. Ụfọdụ ụmụ nwoke anyị wụ chef na-esigbo esigbo ọfụma. So ọ bụrụ maka afọ, ọ bụrụ maka afọ ma ebe ọ na-eje eri nri na joint. Ọ bụrụ maka nwa, ọ bụrụ maka sex, ọ bụrụ maka sex, ọ ma ebe ọ na-eje enweta biya. Mana ihe nwoke ji anụ nwaanyị bụ maka nwa and maka respect. So ọ bụrụ na nwoke nwere that respect, nwere that peace of mind, forget it. So also nyanwa ma na nyanwa nwaanyị ahụ ọ nụrụ ọ na-enye peace of mind. Onye a na-ekwu a popular actor from Anambra State, a good guy. Ama na ọ na-amarago onye na-ekwu maka ya. Now, finally, the reason the wife funeral o ji wee hapụ her matrimonial home bụ na, according to news, I wasn't there, bụ na di ya dị anụ nwaanyị na and okwukwe according to her na ya bụ Christian na okwukwe forbidiri ịnụ nwoke na-anụ ụba nwaanyị. The same person ahụ apụzielu jezie ndị na-aghọrị ya anọda nwoke fichazie to test ya. Nwoke a na-ekwu okwu ya ụgwa nwoke nụrụ nwaanyị. Then who is deceiving who? Who is deceiving who? It's in our faith. They are against polygamy. Yes, if you see that
ha buzie ya matrimonial home pụzie dezebụ side chick nwoke ji nwaanyị ọ bụrụ adultery ka ị na-eme onye chi ịza akpa ya za akpa onye chi ịza koro ya zakoro ọ bụrụ ịza akpa koro yes onye chi idina nwunye nne ya ya ji edina nwunye nne ya mana ya ekwuna na nwunye nne ya bụ ahụ ya wee gaa n'akụkụ ya maka na that excuse cannot hold water ịghọtara inu ntụ yes ihe na-achịkọwa bụ na alụ bụ alụ ị nwere ike iji si na ihe kpatara iji wee hapụ marriage gị bụ na di gị lụtara nwaanyị ọzọ olife ọgụ wee pụgasị jekwazi adada nwoke ọzọ na-asaba isi gị does it make any sense? onye lere nkịta goro enwe ihe ntụpụ ka nọ na bịa mmadụ ke ome ka ime nkịta akara dị greta ọ dụrụ necessary o nwere ihe ụdị ihe anyị na-enyere isi na-asị n'ọnya ka iji hapụ ya home does not hold water ọ ya ụwa a na-afụta ọdịnala Igbo mere ihe that na ọ bụrụ na if you are no longer feeling comfortable no problem go to your father's house gwa ndị be ya father ha dey turn all this man bride price again then ịdịkwa free return all bride price ịdịkwa free ịchọkwa ịnụ onye ọzọ ịnụọ mana ihe ejima na that man na-eme ihe use as side chick na-edisi ibu gị ngwasị ya nụzie gị anụ as second wife ọ ya anụ mana ọ sọrọ ka o debe gị as side chick o ji pass time perceive sense ihe na-achịkọwara gị na ndị ụka ọbịa bịa rie anyị front and back ahapụzie ịma ihe anyị kwesịrị ịma oke na ala Igbo na ndị mmadụ ga-asị gị ụka ya asị gị na polygamy na mmehie ka ọ bụ ime ya akwụsịghị nata oriri ọ bụrụ na ịnwụọ n'ọfada katikisi abịa n'igwe na itoolu etoolu ihe ọpụta ahụ na-ewụcha half member church mana ha ga-eje bless ya nwoke na nwoke nwoke na nwoke na-anụ onwe fa nwaanyị na nwaanyị kpọkọta na ha ga-anụ onwe ha ga-eje bless ya ha kedu ihe dị iche na bless ya ihe bless na that bless ya na-ebless pụtara na ebe nwa dị nke niile agba oyibo asụrụ asụ ka ewe Igbo ndị mmadụ maka n'ihi na ndị anyarị na-emeburu ụdị omume na-etu a mgbe gburugburu mana ọgwụ nsọ n'ala Igbo kedu ihe na-ekwu maka ya ihe na-ekwu maka ya ọ bụrụ na ịbụ nwaanyị ịgbakwana n'ilo why still living in your husband house ọ bụrụ na ị chọrọzi for you to be totally free go and divorce the man properly on the bonus ya na ịdị anụzi ọ bụrụ na onwe onye ka mmadụ ilo ha na ịdị anụzi do the needful return on the bride price mana gị nwoke na-ejekwa nwunye mmadụ ihe ị na-eme onwe gị na-anụ onwe gị n'iyi maka o mezi n'izu o mee n'ọnwa nwoke na nwunye ya nwere problem ụmụ nwoke nwere ụsa nwaanyị nwoke na nwunye ya nwere problem use the opportunity na-afụnyere nwaanyị ọkụ si anyị ekwekwana na eji nụta nwaanyị na ya ekwekwana mana ebumnobi ukwu ka iwee dị na be ya aside chick ahụfụ gị dịkwa ọ bụrụ na ị chọrọ idozi ha tụnyere ha alụghị eme ka nwaanyị si nwaanyị ya na be di ya oru onye adobere di ya isi ọnya ka etu a ka esi edozi okwu di na nwunye ọ bụrụ na efu nwere nwaanyị ọkụ si anya ekwe na anya apụta aka maka ijere etinyere ụlọ na Amerịka ka ijere etinyere ụlọ na China ka iwe na-edina ya efu na etinọt kpọrọ ya jee ka ije lụọ ọrịa ike lụọ ọrịa ala ka o wee na-epepe dị man does it make any sense? Ọdosensi na-eme nwere isi ọ bụrụ na ị chọrọ idozi tụnye nwaanyị alụ ya jee emelata di ya na ọ dị isi na excuse onye alụ na di ya na nwaanyị na-aba ka n'ọkụ ụwọta ọ dịrị enough ka nwaanyị mụgoro nwa karịgoro 50 years nọkọtasị na be di ya pụọ na-akwụgharị ihe na-achịkọwa bụ ịfụ ebe mmadụ na-abụ na-ese okwu gwa ha ka ha mee ka udo onye ji ezinụlọ bụ nwaanyị is at the family altar ọ nwaanyị eji menatara di m menatara di gị imenatara di gị ahụ dịka king di gị ga worship dịka queen mana mgbe ị gbaziri na-ama aka ọ gwara ụmụazị 5 years ị nwere ebe ya ndị gị ịfụ na nke nwoke gara afọ na ya bụ nwoke ọ dị n'ime anyị nwa nwoke ọbụla nwere ego once you tamper that a man's ego the man will not forgive you. Yes, forgive us. Ọ ihe si anyị n'okuku mgbe anwa di gị fụrụ
iwe na-ewu ya ọ na-aba asị dị nwoke bi ụlọ na si ya nna ya dị sorry mgbe obi dịziere ya mma jizie nwa agwa ya nna ya nekwa na ọ ga-apologize to you o nwere ike nyekọtaziere gị ihe nwoke nwere obi mana mgbe ahụ nwoke na-aba iwe dị ya n'ahụ hapụ ya ka o express onwe ya si the man of the house ime nwoke dịghị ka ọ dịghị bụrụ ọbịa ọ na-eme ọmịna ọgba na-ekwuzi ụgwọ nwoke ịma na ndị mmadụ ga na-apụta dị asị efu mmadụ mana dị ga-abịa ihe ozugbo nwoke mgbe ọ na-emetụ asị ya nna ya dị sọdị na mgbe obi dịziere ya mma gwa ya ihe mere na ọya ya obi mana ọ bụrụ na mgbe ahụ na-adịghị nụrụ na-asịrị gị na adịghị mere nke a ka ị mapụ si gị gbawa n'ilo ị nwere any justification n'ọdịnala Igbo ka m kwụsị ebe a ma nka bụ ihe m na-ekwu ya asị n'ihe m kwuru taa bụ mgbe ọ bụla ị gbawa n'ilo ị ga-egbu di gị mgbe ihe ọ na-eme one ọ ga-akọ to the man's life span one two ọ bụrụ na nwoke na-emepe ọfụma na biznes ọ ga-crash biznes ya put me anywhere ọ bụrụ na nwoke agha dara n'ọya nwụọ n'ike ọ crash ya biznes ya two things ọ ga-emeriri anyị na nwoke a bịa daa ọya bido ya ba mysterious sickness and eventually ọya yes ọ need to do confession ụwa alụ dị na ya yọwa plead way for mercy even though ọ yacha ahụ ya nwụ ma ọ bụ na nwoke a biznes ya crash down yes nwoke a will have broken because the altar has been defiled yes the moral access is spiritual good idea then once you want the contaminated sex with another person and they bring it back to your home once the nwoke jere that your altar and will go disarray he will not understand but I want to have a family I go here and because na o nwere nwoke nwaanyị ibido gbawa n'iro nwoke abụ enyi gị nwoke nwere ike plan gbuo di gị ka ọ ga-awabeze na be gị ọ mara rapa balance ya maka na ọ mara gị ebe gị nọ n'ọnọ 6 feet ofe ilu ọ na-plan ya with you na ime enye support o mee ya n'ike aka ya nwere ike ịfụ ụfọdụ ụmụ nwoke onye jecha nwa na mmanya na bịa palọ ọ na-abata biya gbakawiri ya egbe o nwere ike ọ bụrụ onye na-achọ ka onye di na nwunye ya plan ka egbuo dị mmadụ ka o wee nwee ike nwee full control and access for browsing ọ bụrụ taa ka o bidoro ichefuo na story of David na onye agha ya ejebere agha maka ihi na o nwere akpịrị nwaanyị o wee sị ndị agha ya na o nwere nwaanyị ya bụ ebe dị etu a ya laikere wee sị ya na ọgwọ nwunye onye agha ya o wee kpaa ihe ọjọọ ya ebe n'obi ihe a na-agwa mgbe ede Baịbụl ka ịghọta oge ha na ọ bụrụ taa ka ụfọdụ ụmụ nwoke begoro mpụ na ọtọ in order to browse another person's wife osisi were di ya ati n'ihu agha egbuo ya odezie dekolobia the woman in order to cover his track odewe ahụ na ọ na the woman wee mụtara ya Absalom amecha dị na ụmụ nwunye David because of Kama Absalom amechakwa nwụọ ka o jechara agha na-apụta kọstụnye ya n'oko isi na isi ọhụrụ maka na ihe ya pụtara na eze adịghị eju afọ ịghọtara ya so ihe na-achịkọwa bụ na ọ bụrụ taa ka ụfọdụ ụmụ nwoke gbuwegoro nwoke maka ihi nwunye ya so gịwa bụ nwaanyị kwesịrị protect ịbụ an altar to your husband ije ebupụtazi onwe gị ka ndị ilo ka ndị ogologo akpịrị wee si n'aka wee gbuo nwoke ọ bụrụ ya adịghị nwa n'isi o nwere any justification ịgba n'ilo nwụrụ yes if you don't love that man please don't marry him yes ọ nwụrụ na ịbanye ga-abanye kabasi arụ only appreciate what you have gotten for yourself mana ọ dazie na nke na ọkpọ ọgwụzi n'anya na-ahịa egbu mmadụ please back out ọhịa ọdịnala Igbo kwuru enwere any justification for ịgba n'ilo ka m kwụsị ebe a inwe ajụjụ na nkụzi a ebụrụ m nkụzi a ka ọ tọọ onye ọbụla ụtọ mana ihe nchọ ka nkọwalụ gị bụ na a ga-akpọrịrị spade yes ndị mmadụ na-agba achara na aghara ike jiwa aka oyibo nsogbe echiwago m aka oyibo nsogbe maka na ọnwụ na mụ nwa eze na-ekwuru ka onye ya ekwu yes ekwupụta m eziokwu mmụọ si m kwuo nke fọsịrị etigo m ọkpọ saa aka ụbọchị nta ka achọ na Owerre nchi n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile agụọ m ọfọ n'isi ndụ ndị niile ga-eshi ya meseji a ndị friends of the temple ndị children of the temple ya nakwazi ndị niile
ihe anyị na-eme na-amasị na ndị niile sonyere anyị na-aja anyị na-achọ ọnwa kwa ọnwa nke ọnwa Jenụwarị. A sị na ọmaka ga-emere ụlọ, a sị na ụlọ ga-adịkọrọ ka echi maka na echi adị agwụ agwụ. A sị m na unu ga-eri bịa ihe elu na-abịakwana n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa, ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu. A sịrị m na ọ bụrụ na ọnwa egburu ọjọọ eji wee chụọ àjà na ebecha na ọya ebuliri ome ya gazienụ. Ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi a nkụzi ma ọ bụ na ịchọ ka agbaara gị afa miri emi, sendịalụ meseji na WhatsApp 0805 78 37 672. I repeat, 0805 78 37 672. Ya gazienụ.